Ahambo Okoli Nwafọ. Okoli Nwafọ. Okay, Mazi biko iwonye ndị ebe na ndị. Onye ebe a, onye akema oyuchi ebe. Mazi biko o nwere ihe anyị na-ahụ na ada ebe a ya aghọtaghị ya gịnị ka a na-eme ebe a? Ikeji ka agụgụ mgbe ahụ nke ndị izu ọgụ na-ebe. Ka anyị chọrọ ka ị kọwara ihe gbasara Ikeji nwa obere atụfuru oge nwa obere. Ikeji bụ ihe ọ na-abụ emepụ ewere baa ọrụ. Ya bụ Ikeji ya bụ emejagha ya aba ọrụ ọjọ omimi. Akwa Ikeji awụ ihe na-emerụ mmadụ ahụ. Mba. Mana ndị mmadụ na-apịa ụtalị aka. Onye chọzie n'obi onye ahụ ka o yi ezipụta mana ọ bụghị ihe mmerụ ahụ ọ bịa abụghị ihe ife arụsị ihe mmanya ihe omenala ya bụ ihe egwuregwu ka o daalụ rie ndị. ọnụ Maazị Ndubisi Okeleke ọnụ ahụ agụ n'izu ọgụ. Mba, abụkwa m onye ndị aka eme ọhịa uchu bụ ama onye ndị Imoko na ndị izu ọgụ emekwa agbata obi m. Gịnị ka ị na-ekwu ihe Ikeji ndị izu ọgụ 2023 ọrịa ka a na-eme ihe emume anyị na-eme n'ahụ ịghọta ka ọ gbanyetekwa n'ahụ a 2023 ya emekwu ya ka anyị si eme a na-asụ ya market days tata na-ahụ ahụ ọhịa uchu ahụ ahụ ka anyị bịakwanụ ka anyị zụọ dịka omenala anyị si wee dụ so ahụ ahụ ka a na-azụ. Ikeji awụghị ihe a na-anụrụ ọgụ akwa naghị anụ ọgụ nke bụ eziokwu ụmụnne anyị ndị agbata obi anyị na-abịa ha na-ala ka ihe anyị na-eme Ikeji bụ ihe ụṅarị ya ihe nwanne na nwanne ihe anyị ji emere ihe ụṅarị ka omenala anyị si wee dụ anaghị anụrụ ya ọgụ anaghị egburu ya mma ọ ihe nwanne na nwanne eme ya onye ọ na-adụkwa hapi. katakata na-emenụ nọọ ihe dị adị ka ọwụ omenala bụ aghara omenala bụkwa na akwụkwa kama na onye bụrụ katakata esorokwe na be nna ya iburukwe na udo bịa udo esorokwe gị na. Oke Maazị Ịgbaniana biko ihe m na-ahụ ibe adị m ka na-anụ ọgụ akwa Ikeji ahụ ihe na-emerụ mmadụ ahụ. No, Ikeji ndị izu ọgụ na ihe mere onye
from nna m ochie ọ ihe egwuregwu ka ọ bụ ihe niile anyị hụrụ a na-emewo girigiri dị na mmọnwụ kama na onye ti ihe egbe ti ihe mma o were egbe ahụ ọ naruo ya agbawa ụmụnna ya o werekwana mma ahụ o ruo ya sụọ ụmụnna ya ọrụ bikos ọ mmemme ehibere ehibe edebere edebu nna nna aha abịakwa bịa ya bịa ruo ndị dị ka anyị n'aka inekwere m anya anyị so na ndị na-ehiri ihe gbasara omenala wee ka izu ọgụ ọ bụrụ na anyị kụrụ na-apụta ihe ị ga na-ahụ wu udo ọṅụ nwaanyị ga-achọwa ka makụọ mmọnwụ asị ya chere na mmọnwụ abụghị ihe nwaanyị ọ nwoke pụta nwoke na nwaanyị anọdị so onye ọ na-ịhụrụ ebe a na-eme katakata ma na ọ ṅụjuru mmanya ahụ ọkwa na o nwere ihe ọzọ ọ ṅụrụ aṅụ na akwa ya nụ. Oke maazị onwe onye ya akọwa nni ahụ onye Ikeji anọgoro mmadụ kwuo n'ọnụ ya ndị ichie akụgbuo onye ahụ nọọ ihe ọwụ nwa ya etokwute ya ọ mụ ka a na-akpọ ọmụ daknes a na-akpọkwanụ m ma ọ bụrụ na ihe ike emewe hụ kama na ogbudu nọ na nkọnkọ ọ bụrụ na ekwuru mmọnwụ ka a nọ ekwuwe ihe gbasara ije ahụ anya mụ na ụmụnne m nọ maazị niile nọ amụwa Amadiko ụmụnye ndị nsọ dịbe ka m na-eme ihe arụ Ikeji ndị aka eme ọhịa uchu tata wa ahwa last ndị aka eme ọhịa uchu ọhịa ji bịata mba niile zuru ihe ahụ tọtọs ọ dị 32 years life Ikeji a na-eme ọkwa ihe na-emerụ mmadụ ahụ ọkwa ihe ọgwụ mba aghọtaghị Ikeji awụ ihe obiọma Ikeji awụ ihe obiọma mba dị iche iche na-abịa ha bịacha ha na-akpọ ya na ihe ọma ka anyị na-arịọ Chukwu na All right.